nzebo ọzọ n'ụlụnụ. Aguluzigbo mụrụ nzebo ọzọ bịa kenenu. Anambra steeti niile ana m ekene unu. Nke ebiji wee chetara ọha na eze maka emume awamji nke ndị His Royal Majesty Igwe Ugochukwu Rufus Iloduba Eze-Ohanyelu 2 n'ala Aguluzigbo Onowu ndị Igwe in Council, President General, Village Chairman, PG Women Wing na ndị Aguluzigbo niile ji ohere akpọku ndị enyi, ndị ọgọ, ndị ikwu na ibe na ndị ife obodo Aguluzigbo na-amasị ka fa bịa nọnyere fa maka emume awamji n'afọ 2020 nke ga-adị n'ogige Igwe Palace